Osote onye ndu kasị n'ọnụọgụ n'ụlọ ọgbakọ omebe iwu Anambra Steeti ma bụrụ na-anọchite anya ọgbọnta vote Njikoka 2 constituency Dr. Jude Akpụa nakwa ndị ọzọ eji okwu ha agba izu na constituency gara ilebanye anya ka ụzọ a na-alụ ugbu a ụzọ oyi agụ Abagana n'Imo Road si aga. N'oge ha mere njem a ha tụrụ gọvanọ Chukwuma Soludo maka Eziolu a na-alụ na ya bụ ụzọ bụkwanụ ụzọ ha kwuru na o so n'ụzọ ndị ọzọ a na-alụ na Anambra Steeti. Dr. Akpụa nke ogbue na-anọchite anya ọgbọnta vote constituency Njikoka constituency 1 Honorable Chidebere Ibemeka Sue nakwa ndị ndu na Abagana na n'Imo Sogbado bụ ndị otu pati APGA. Ha mere ka amatara nke a bụkwa inye ha ohere ka ha nene ka ọlụ si aga na ya bụ ụzọ nke a na-alụ. Dr. Akpụa toro gọvanọ Soludo maka ịdị uchu nakwa ịlụ ọlụ ya iwulite akụrụngwa dịgasị iche iche na Anambra Steeti. Ọ sị na ụzọ oyi agụ Abagana n'Imo Road bụ ụzọ nke na-agba akaebe na ọchịchị nọ tata dị njikere ịkwalite obibi ndụ ndị mmadụ n'ihi na ya bụ ụzọ ga-ejikọta ndị mmadụ kwalite mmekọrịta mmadụ na ịbịa wulite ọnọdụ akụ na ụba na Anambra Steeti. Ma sịkwa na ụzọ ahụ ga-akwalite ezi otuto mba na ibe ya na mba niile nwere na ime Njikoka. Honorable Ibemeka bụ onye na-anọchite anya ọgbọnta vote Njikoka 1 onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ n'ọnọdụ nchekwa retired Air Vice Marshal Ben Chiobi toro gọvanọ maka ọlụ ọma ya dịgasị iche iche o ji na Anambra Steeti. Ha sị na ha nwere ntụkwasị obi na ụzọ a ga-adị njikere mmepe nye ndị mmadụ a na-agbanye ha. Onye isi oche kọmiti nchere oge na kansụl ime obodo Njikoka Barrister Clem Agụiyi eze ọdịnala na Abagana nakwa n'Imo igwe Mbamala Okeke na igwe Maxi Oliobi n'ọgbado oge ha tụrụ gọvanọ Soludo maka ịfụ na ya bụ ụzọ nyere ndị nọbụle na ọchịchị n'oge mbụ nyere ịlụnụ na ya nwalụlụ ya masị na ụzọ a bụ ụzọ dị oke mkpa. Onye ọrụ ngoji ya bụ ụzọ na ntụnye nke ya kwuru na a ga-alụcha ụzọ a dị kwesị ekwesị. Anambra Zonal Chairman nke All Progressive Grand Alliance APGA Maazị Ndụkakụ Okoye n'okwu nke ya toro ya bụ onye ndị ji ọlụ a na ha na-alụ nke ọma. Onye isi oche otu pati na APGA na ya bụ kansụl sịrị na ya bụ ọlụ bụ nke ha nabatara n'ebe ọ dị ukwuu. President General n'Imo Development Union Maazị Dan Anakpe nakwa Vice President General Abagana Maazị Nnamdi Okonkwo sịrị na gọvanọ Soludo bụ onye ha ga-arọpụta nke ugbo abụọ ma kpọọ onye na onye ọbụla oku ka ha kwado onye ka ya bụ ọlụ ka o si alụ ọlụ n'ebe dịgasị iche iche ka kwado onye ka ọ bịa gakwa n'iru na-alụ ọlụ. Onye kọntraktọ ji ọlụ a Maazị Mohammed Nataraji sịrị na ya bụ ụzọ dị ogologo kilomita 5 na ụma otu ọkwe na a ga-alụchi ya n'ime ọnwa ndị na-abịa abịa maka ene gọvanọ n'inwe ntụkwasị obi n'ebe ha nọ nakwa inye ha ya bụ ọlụ.